ba. Get us on one so we kuge. Yara gide ga ba. Epule. Hanaje were dibia. Hemi sikobuya. Wereke. Ha we be den so we to okoke. Ngwashisha imerolebe. Ewure hini la ojo wure onodu niile digerun. Anwuru onye ka m hụrụ gara somewhere. Ọwụkwa na onye St. Michael's nga. But ndị St. Michael's jikwa aga. Ma hụ onye ahụ ebe m hụrụ ya. Aya ji ọnụ agba m ebe ọ gara. Masị iwe wele gị ya sị ọrụ ya ọrụ ga taa. Kemgbe ahụ gara ebe ahụ echi. Gbakpọkwala m ihe gbanwere nụ. Ya chia ya sị sa. Enweghị n'ihe gbanwere ọdụkwa ihe onye ha ịrụ ga nga. Azọpụtụ nsị ma aga anụ mara akpụkwana ma. Gara aga na ihe mara akpụkwanụ ma. But I say, Pamu Nagalo, I require a sort of watch to me. I will remember Gamma, if 7 people are there. If we have 7, the children of Jesus in Asia, they will come. My house is open now. One here came more Naga Haga outside the gem. Name a no announcement. I will put it by Kashila and Yeme. Colossians chapter 1. From verse 15. Onye born in the image of the invisible God, the firstborn over all creation. I am with him. Jesus again, a small boy. In him, all things. Manu fega kihu, henge megi, uje jatuga. Henge megi, uje jatuga. Ma Jesus, bandu ya umeya, ike ya. If you don't question, you not go in the Bible na Job. Ebe Chineke jure kwensu, ishole. Yes, ya gari ka shinelo wana gari nelo. Yes, who for one more kick up Job. Nale his onye ka ahụ. Ewere ihe niile ya ezucha ya were ihe gba ya gburugburu. Chineke asị ngwa. Go, touch him. Beta akpakwala mkpụrụ obi ya gịnị. Ịmara si Chineke, nga ahụ Chineke sọ nga ọ ga-akwụsị. Ọ nga o mere gịnị. Can't go further. Taa na chọọchị a Chineke ga-enye mmụọ ozi na ekwensu ike niile iwu banyere gị. Nothing that is evil will by any means touch you. Our women on a Christ. Why are you afraid? Why are you afraid? Let me go. Sir, 43. Ofalafa, Mweke Jamaya Dani, Mweke Jagafe 44, 45. Ofalafa, Yambagagubu Nam. I met that one, a young man in the cathedral church. Yes, he Abagam Namhafu. Niagara Lane 2 years ago. Last month nearly in Oprania, Nortonia, na cathedral. From their forefathers. I educated in Christ. Nime Christ, there is deliverance. Nime, over deliverance, apartment, Abomono, party 250. Gariman, I want to see. Onyo bulobara Chineke ga make up one oru nesia. Some of God sets you free, you are free indeed. Ike kwenu na Christ. Ike atuari uche nime yamarane. Because in Christ, I will not ya mana Mary Equensu. Equensu American, I hear Equensu maybe or Equensu American Akuka, and we crack cause all Emily Equensu. She ena one Nikinaya Boyash. She any Megan, Yari Megan. Because the Ghana Huchinek and I enough Agana Camp Abunine. Ghana to area where they put a place upon Manash. Christ and Ronnie Megogano, Manehu Hanaya, Manimere Questionaco Concos. Do you believe in Christ in
na atụgharịkwa n'uche na Kraịst a. Ọ bụrụ ma ichege Chineke ọsị ka ahụ arịkpọzụ. He is God. Colossians chapter 1:27. You are complete in him. For Christ in you is the hope of what? Christ in you, the hope of glory. You are complete in him. Okay. There is nothing missing. But nothing missing now. Christ had to all. Christ, but Christ no we are who Chibola, Ndimano Gamon, Gab had okay, more gaka, E.D. Keno Kuko. But why need the Gikeno Kukendos or the Gikenu be how? Chineka Gakwe would only hear Eronia Nubi. Biawurenya Gini, he Keno Kukwe. Idri Keno Kukwe, all he get it. Geharapanubi, Ega Hadi Kenubi. So he got balance. I think I'm watching it. One we get you. Okay, but again, oh, good, because you know, oh, yeah, we watching it. I think one year you again 40 days. January, oh, no, oh, ma'am. Sir, Anya gave me 21 days. That I may share of when we are Manasa Mam Jesus. 21 days, okay, one. Sadano chapter and there on when the neighbor make 60 days. Map on like a church age 21, and this 60. 21 will redeem, 60 will winner. Check Ilaro letter get check him on when the Kunu Nonga, and ye only came at the Gahaka, you want a winner. Madam, you want a winner. I didn't hear John on a winner, but he helped go away out of me, 60 days in him and be tough. Check it when we go. Because why leave here? I want people who repented under me, which are pastors now. Honey, nature, church, all will be in a bed in a bed in. We had 21 and 60 male hatch. Because I got for the Simon and approach it, they want I make it 60. Say, oh, on the Buga, come here and a story. Oh, alone, Ebulon, one name. I just want to know Muna about the baby and put Onoluna Johnson working at Otupa. I have to put one name because I will get a chocolate or Yago. No, check it. On your bracket December 31, you go put it. This is your year, this is your year. Check you my Kagama wow. Because every year I think this is your year, every year when I think this is your year. You got to check it. You put check it now go. Because here you wouldn't man wait till a Jilla brand. So I know. The pastor, only one man on a Potacot, only pastor, one of the big ones. May I announce, see, Niacho play one on the Nigeria big church. Pastor Gena Wagin divine healing. Kiakwagin are the 4 biggest pastors in Nigeria. In the last 2 months, there are surgery abroad. I didn't know man of God got surgery. Okula 2 power when you got surgery. Surgery, I didn't remember some. Because divine health, so divine spiritual health, not divine health. On our wound. Egala surgery, where people say surgery, here human being, I did Jesus. Are you getting me? When I was a younger man, I look at one you share back home. Now, one you pastor her, but I made surgery with a more CS. Na nwanya ama na papa hu okukwe dia sisters gadamba na akpọte ya bịa no yom ono 1 month bakeche ya na alama aba eje komna na hasi ndị nwere okukwe jere na surgery ha na wishi nwunye pastor here ekpere chebe ekpere surgery akwe na ya mana go accomplice abịa Jesus na warrior. Jesus na that man. It is not a function of how many years you fasted. I grew up living what they call fasted life. My organ, God will cook and not the agreement with chop. Any day from morning, I got 1, 2, or 3. I hear Jack by God will cook my Jack. My maybe to remain about 12, 1 in the day. Because over the years, I told it with. But Jiribe Brand go,
In a fast, get a little of fast. Camera will be to the camera. Because you want to make a advantage. Are you with me? Fast and remember, okay, make a concentrate. Believe it, Yauni da ngoku ga ngoku ge yeri na shina ka Chineke bia ya kwa na ma Chineke agwola ga kwepole mi ambu ya gwola gi Jesus e jira asira kwere agwola gi kwere achukwulo onye ọbụla kwere just okwukwe gi ije juma doctor okwu ina nwe ho ashiri Jesus gwọ ndị ekpenta ya si ha je were nwe ha shi doctor check ha confirm we shokwu sagwola keje agwunu kwere e check anything nwanne ọgwụkwa wọnso imeme ka go next thing I ga-eme even the same pastor kụziri gị ahụ gburu gịnị anya ga-eli gị ọwụ ebe unu mere bịaruo taa ka mgbu na-eziokwu ama akwa onye deceive kwuru onwe ya. Christ is the image of the invisible God. Ịnọrọ n'ime ya, you are complete. Completely complete. Tithing cannot add you any advantage. Give you books, I give you crash and does I get a tithe. Deceive you go. But I say, any tithe, each other, if you can make 20%, you make Jesus. So long as you want a joy. But you can't church, you can give you. And I only went out here. 1 year ago, I got one school by January. Get it happening. Pastor, see what I think you can go school. Whether I'm gonna bet the say, are you with me? Wala go school. Chile can you go? If no one did not go 40%, because some of you now, a good park, or just not park ego, not park ego. Whether near Chile. If I sing a higher, we don't work and then and I have for school. I go school. How by miracle of helping them. I want to be a guy. And I saw Christ. Christ is the final word. Elijah Christ is the final word. Awesome go here with the blood of Christ. About the final reason of God's blessing. Everything Chineke can make wow. The final reason Chineke may have the blood of who? Christ. The blood of Christ. The death, the victorious death of Christ. Because the Bible says the life of the animal is in the blood. And therefore, immediately the blood was shed for you. Your blood. Therefore, the highest plea you will know if they got you Chineke. I talk about Jesus. Ebe choking against the living or come but you know ya run or brahagaf aganono. I joking against bed and say, a man may get to come on the living of it. Oh, ya cograhan. I will look back at a man. Ask one on a runga, I will get a boy or come on the living. I jogging into a horrid cardigan or bra. Only him, case closed. Accusation needed when Sugakuginello were more complete immediately. Opera Jesus. A question of one title. Opera Jesus are covering him. A question or Opera Jesus. But I say, I'm giving a move. Because in a minute, Opera Jesus in a withdraw. Until one day, Gaba Manaka was in. I got you. Opera Jesus are this fan on. But I won't give Opera Jesus. Opera Jesus. Oh, you walk around. Cannot even do any nation more my Christ. The joy and the glory of Christ is unmatchable. Utafo, na service English star, I'm in Christ alone. From beginning to end, from birth to my last breath, Jesus commands my destiny. Manemefuya, Manemefuya, Manemefuya. Jesus commands my destiny. Ayagaka. Only a woman. The good God. The other name in the annual Kaibanga. Can't go here. I want it. Let me. Oh, now you go beat the joy.
some of you here are going to that he commands it. Go on, 21 days. 50, 70 days. 100. One day. If no one each is always. Until my first time at home, never make a program at church. Now we see faith. Now I'm busy. So see the bank actually. Alone. Every don't know crowd have every chineke, your chineke, neighbor chineke. And I lay him gauge. I'm not one gauge with echo. See a beggar, see chineke, now with echo before you knew one. That much up with a bay. Why I can mention to Hariga. Eminem, I'm one now. Chineke heke wonene. See up to Chineke again, Yahari can walk off seat faith. Eka come make him cheat Jemania. See Chineke can get a gragosh. But who came Kenya before Chineke and Wari came Kenya. But I say, I'm Kenya and I'm not looking opinion. I'm not looking opinion. I come out of my head, are you getting my point? But the main point in Megau, Jesus is the real. If you go into him, Bani Meya, okay, Meregabere, okay, Yenegaka, okay, Pulishikelu, Omokeka Honsa, Una women and the man who never intimidate. Uno chaka hear some gag. That's a shame in Bible. That's a shame in Bible. Within our Christ. Napata Christ. How look man. So most of Jesus. When did he know why you? Chere. Ejili ka apu here. When sense. Help I can say hapu ka. Ikama. Chineke tree yawu mi jebere yo. Yawu mi jebere yo. Onwere mgbe ga no Chineke sigi hafu ya. Get with aka. Half ya. Leme. You will see the victory of Christ. I am wa. Ele bi jani ani mo jona adoke. Ndi man abase telege high jump. Ndi yige kwe suit. A Christmas rubu. Ika honye apare. Aga abia church. Gaje ya se aya kwata fu he for Christmas on home. Imagine the year for Christmas home. That means you are still a very small boy. For Christmas. And the day no become papa. Sit bam ha 2 pound on bam. Nam chedege here in a Christmas. That is any no nomination for channel would not be at me here in a Christmas. In a Yurike, you woman as again. Oh, no, you're palage for who came. A pareko quagin. Chineke na fodaganaka parinaha Jesus. Bella Chineke, don't go and be looking for how to satisfy any human being. Be honest with God. Be true with God. Rio Chineke hicho. Genti no ku Chineke ko Bible ki. Lemehe Chineke kujigilagi. Lemehe Chineke kujigilagi. Call upon him. Call. Interact with people who can support you. Those that can teach you the right way to go. Make peace with everybody. Christ Nimo onwegi jugafo hafuru Chineke owa ya ogarecha mma Christ nwebe ogarecha mma ayakuru wake anyanwu ke babando ke ihe niile no ha n'ime na-elekwenu gị taa ga-akpọ ya nna m akpọ ya papa m akpọ ya nna m ukwu akpọ ya Chineke m ichesi Christ ga-aga hafu na lie kikwa ahụ ya kpa ya cha ya emena gị ga na-atụgharị anya gị si ihe oshiole ebube Chineke ahụ emume n'ime ndụ gị ga-adọla ya mma ka ikpe na Chineke.
achọrọ m ka ịmalite ịgwa Chineke okwu. Ihe anyị nụrụ ugbu a okwu Chineke. It's not to entertain you. Tọrọ ime gị ka ịghọta isiokwu. Gwa Chineke okwu. Just respond in prayers. Rịọ ka Chineke nyere gị aka. So that you don't live in ignorance. Chineke sị na ndị m na-ala n'iyi amaghị ihe. N'ihi amaghị ihe ndị m na-ala n'iyi. And they deceive I from time to time. And simply because that you don't know Jesus. But when you know Jesus, you know peace. When you know Jesus, ịga-ama na Jesus maara ihe niile. Na Jesus pụrụ ime ihe niile. Ịga-amakwa na Jesus echefubeghị gị ọbụladị mgbe ọnọdụ na-agbanwe agbanwe. Ihe a na-atụ anya n'aka gị wụ to know Him. To know Him. Impress Him as your Lord and your personal Savior. You will never regret it. Idika Jesus. Idika Jesus. Ariromo. Kamdekaya. Wesite nantwa. Werone bube. Ariromo. Kamdekaya. Just one more time. Boy, we na Baba in a baby. Jesus. He is the firstborn of all creation. The image, the radiance of God. Idika Jesus. Idika Jesus. Aliyamo. Kamikaya. Presidenatwa. Ererolemu. Aliyamo. Otu aka o si wee na-akpọ mkpụrụ obi ha nkụ na ha chọrọ ịdị ka Jizọs, na ha chọrọ ịmara Jizọs dịka onye nwe ha na onye nsọpụta. Ọ bụ eziokwu na ọtụtụ mgbe we have been deceived. We have believed too many things. Now we hear Jesus na-egosi anyị. Mana anyị na-arịọ gị Chineke n'ụbọchị taa dịka okwu gị tara na ntị anyị na na mkpụrụ obi anyị, ka ha rabụ ndị niile n'ebe a ndị na-achọ gị n'ezi nchegharị nke obi n'egbe ya aghụghọ. Chineke biko kwee ka ha mara gị, kwee ka ha mara ọkpara gị Jizọs. Onye nwe anyị, kwee ka ha nọgide n'ime gị. Aribu ndị aka na-eduhie eduhie, ndị aka na-akụgharị n'aka nri na n'aka ịkpa n'ihi na ha amaghị gị. Anyị na-arịọ ọmụma nke Kraịst ka ọ dị n'ime ndụ anyị n'otu n'aha Jizọs. Na dịka anyị na-esi ebe a na-apụ, dịka ị na-amara Kraịst, you will grow in this knowledge. In the name of Jesus Christ, you will no longer be like a child. Only ikuku na-ebugharị.
onye na-achọ nsọpụta n'ebe nsọpụta na-adịghị, onye na-achọ enyemaka n'ebe enyemaka na-adịghị. Ebe anyị matara n'akwụkwọ nsọ si na ọ dịghị aha ọzọ nke e nyere anyị n'eluigwe n'ụwa n'okpuru ụwa nke a ga-esi wee zọpụta anyị na-abụghị naanị aha nke Kraịst ya. Chineke biko, ụbọchị taa kwee ka anyị jigidesi okwu aka ike, kwee ka anyị makụọ Kraịst ka o wetara anyị na mma. Gosi okwu gị na mkpụrụ obi anyị, gbaa okwu a mmiri Chineke, ka mgbe ọ ga-etolite ka ọ mịta mkpụrụ wee rie nne, ka naanị aha gị wee bụrụ ihe a gọziri agọzi. Oru gị onye iji wee gwa anyị okwu, strength has gone out of him. Father, we pray that you will use him more. Refill his strength in the name of Jesus Christ. Na mgbe ọzọ Chineke na ị ga-esite n'ọnụ ya wee kwue karịa ka ị sitere n'ọnụ ya kwue n'ụbọchị taa. Nzukọ gị ga-abụ ihe a gọziri agọzi n'aha Jesus Christ bụ onye nwe anyị. Amen. Hallelujah. Hallelujah. Ọ bụ na okwu Chineke a na ịghọtara ya ọfụma, kụpụrụ Jizọs aka. Kụpụrụ Jizọs aka. Hallelujah. Ugbu a anyị ga-abịa iweta our Sunday offering. Ị ga-amabaga na ala akpa gị nye Chineke onyinye. Ọ bụ mmadụ ka ị na-enye, nye Chineke. Appreciate God. Today is first Sunday. You should appreciate God na ihe Chineke mere gị. Kelee Chineke n'ihi okwu ị nụrụ. Mgbe ndị bandị na-abụrụ anya bụ ugbu a, anyị ga-agbagote iweta ihe onyinye anyị. Anyị ga na-eme ọsịsọ ọsịsọ mgbe ndị bandị na-agba bụ ndị band. Chinememma, Chinazamemere, Chidimma, Chinasando, Chinenyemike, Chiudo, Chinekeoma, Chiobioma, Chukwama, Chukwama, Oyamana, Chukwama, Oyamana, Chukwama, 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 Oyamana, Chukwama, Oyamana, Chukwama, Chukwama. And that is why we call you Chinememma, Chinazamemere, Chinimma, Chinasando, Chinenyemike, Chiudo, Chinekoma, Chukwama. And that is what we call you Chinememma, Chinazamemere, Chinimma, Chinasando, Chinenyemike, Chiudo, Chinekoma, Chukwama. And that is why we call you Chinememma, Chinazamemere, Chidimma, Chukwuma, Chukwuma. What shall I render unto Jehovah? For he has done so very much
Abba,
Ka ekpere Chineke. Otuto niile Chineke na nsọpụrụ ọchịcha mma nkwanye ugwu n'iche isi dịrị gị na mgbe ebighị ebi. Ka onye hụrụ anyị n'anya, ka onye na-echere anyị echiche ọma na echiche udo. Imeela Chineke, onye nwe anyị, ọ n'ihi amara gị na ngọzi gị na echiche gị dị mma gị na-echere anyị mere ka anyị ji wee bịa n'iru gị na mgbe ọtụtụ a. I wetara gị ihe onyinye anyị nke na-egosipụta na obi dị anyị mma n'ihi mmeso ọma gị. Ya mere Chineke, anyị arịọ gị, naraghachi ekele ndị anyị ji wee bịa n'iru gị na mgbe ọtụtụ a. Gaa n'iru ịgọzi anyị, gaa n'iru imenyere anyị amara, gaa n'iru ịkwara anyị ụzọ, gọzie abụ ahịa anyị, gọzie aka ọrụ anyị, gọzie ezinụlọ anyị, gọzie ọpụpụ anyị na mbata anyị n'aha Jizọs Kraịst. Ndị ahụ na-adịghị ike Chineke, biko anyị na-arịọ amara gị na ọgwụgwọ nsọ gị n'ebe ha nọ, zute ha. Bụladị ndị gị ndị gburu ikpere n'ala n'iru ọta gị Chineke, ịmaara ihe ahụ nke na-enye ha nsogbu n'obi. Onye nwe anyị Chineke, biko zute ha dịka uche nsọ gị si wee dị, ka ọṅụ ha wee zuo oke n'ime gị. Ọbụladị ndị na-ekele gị ekele, narakwachi ekele ha dịka acha ebel, ka o shie ushi ụtọ Chineke n'iru gị, n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Amen. Hallelujah. Agbasa chọọchị ugbu a, ndị PCC niile anyị ga-aga inspection na vicarage na ụlọ ndị gbara ebe ahụ gburugburu, maka na bishọp anyị echi gara aga ka anyị nwere akwụkwọ na enwere ndị ụkọchukwu abụọ ezidere anyị, and this servant of God nọkwanụ here eji akpọ Reverend Chigozie George Eze, enyere ha higher calling ebe ha ga-eje were ihe Chineke jiri zụọ ha na St. Michael's, yime ha another place ọ ga na-enwu na-agaje n'aha Jizọs. So taa o kwesịrị ikwu okwu Chukwu nga peji eme ya onye fụma asị ya kwuo valedictory, beta akwụkwọ ya onwe eri echi. So anya ayawu ọ ga-echefu anyị echefu, anyị agakwa na-echefu ya. So ya jere odi ama ya ga-eyi date shi ọ ga-abịa bịa kwuo valedictory, ya enyugoro pulpit St. Michael so mara mma kọọrọ anyị okwu Chineke ebe ahụ. Anyị asịmara ya na family ya afọ 9 awụghị one day asọ onye arụrụ ala, anyị na-ana ịhụ ya kemgbe echi. Onye na-emege pretend meru afọ 9, ọ na-awụ actor ndị Nollywood, remaka ihe even ndị Nollywood are active ya. Excellent young man. O would have on one side though, because Njemebe Gaga Mohani Achigi no yes I'm sure. But Ubu Nika Chineke ga prepare kwa. Already Kujime. Already in the last few months, that he can never reference because you could walk right now. Ejim Kemeji may know yum. Baulu Gayaw Otorula Opumenia Yana Bawam Anagareba, and Yazabla to Pawa. Egaruleba, Habala 1 and 2. And I really will make it. So Chineke gave me because all I got here. Obinze center age as of the man with Oku Chineke. Hanashing Ajo Ishole, no wonder. Chineke Gakwada Mezunaha Jesus. So Bikon. Always your boy, Yegani Sobu. But Abasa, Aye Jele, a week Raga Kampaka,
See, no problem. No, me a bishop. But then eventually, yeah, me. So I got a chair when so Chineke get Jesus. So, na kuchi goze ge man announcement for Jeme. Ebo je padare hot. So I talk about you got to me as if you heard me. Any station all in charge. God in charge. You want to give them that honor way. You know how that you will station. Bim. Appear come on. Bim. Acquire chidiki. Yes. And ye me ma guma kwa akwụkwọ gị na-eto eto n'ọrụ onye nwanyị na mmụọ nsọ Chineke. You are a young man. Chukwu ọcha mụta bishọp ọwụ ihe ọjọọ. Aka m si meele. Anna anyị abịa n'ihe gacha n'ukwu ga-eyime pọpụ ahazi mehie because ihe ọbụla ọhịa mkpughe nga atara ukwu ihe ọbụla ijiri mmụọ nsọ Chineke ma ọ ga-agachi n'aha Jizọs. Mgbajeme n'anya na nso achọọ m onye ga-eje ememe achọọ m onye ga-eje ememe ya anya ọjọọ akwa akpọrọ ụbara ekechi ga-eje eme ọhamọha ụbara eke achị ana ihu ya ugbu ga-amara Chineke ekele dịrị ya n'aha Jizọs. Anya mmiri akwa mbege mgbe ahụ wụsị anaghị ekpe o ji eshi n'ụzọ obe akpụ na-aga fam na ọfọrọ ọnụ ya nwa Chineke gọziri agọzi o ruo n'ebe ahụ ọ na-abịa ka ọfọrọ ọnụ nke alaghị m akachara m unu sịkwara Chukwu ọchara ụzọ ọhụ ga m elu na achị n'elu unu metụ ụlọ aka do like this piom do like this unu si ka unu hụ kama unu garị mmadụ unu gachara gacha na unu gacha. You will come back. Gradually, here, me a bull. And you have been on Bendy Gang, J. John, and Miro. Emetre down. Now, small room, cannot resolve all you. I got a balloon, and Miro. Who shall I hear down? Another one small room with me. Man, no one, I want to blow my baka. Not to shadow, we are Gashi. Choman Miro. Here Jesus, you look out here. Chineke ekwekwere n'uru ihe ọjọọ nna mgbanwe Praise the Lord. Biko mgbe na abụ 184 ezinụlọ nke late Pa John Nsoro ga-agbagote na altar maka ikpe ekpere. Abụ 184. Praise the Lord. Ụmụ Chineke ndewo nna ndonu nna Chineke ga-akasi unu obi. Unu agbalị akwa na onye lere mmanụ nka the Lord will not forget you. Amaara m na obi niile o jiri obi egosi unu for your efforts. Ihe unu ga-emerịrị wụ to stay together. Onye jekwele ịkọ akụkọ ga-agbakasị family. Jekọma ihe eme ahịa ọnwụ kọma ihe eme ebe oshi. Ọ
ọ were anya ukwu nọgide ụmụnne gị achọ ka ị ga-ejiri n'aha ndị ọzọ Chineke ekwekwara. Gbaanụ mbọ yọta nyere mama aka. Support yourselves. Ya wuru unu ga-emenyere onwe na aka unu na-eto eto. Otu onye ejele eme ekela forest 1 tree. So when you stay together, nwere ike mgbe unu emere otu abụọ atọ anọ ise a na-akpa ahụ unu akụkọ ọbụla akpụrụ ya wu otu aha ama unu eju. God will do it for you. Ma unu gbakọjuo aka o nọrọ together. Unu ejekwe nature fault. Unu chọma fault unu ga-ahụ. Fault ịhụnanụ ba enyi nwoke ugbu ahụ ọ na-akpụchachara akpụcha ka ekwene ka ejuru eju. Onye nwere ike si ihe ewu ajọ mmụọ ka esekwana onye kọchara ihe rekpa ọ na-achọ ka iwu homosexual ọ nwaanyị ịhụrụ ya ekwesu abịala. Support yourselves, tolerate one another. Onye mehie gị forgive. Hafụ ihe ndị ahụ ka ọ gafee ejele ka ọ mara ụmụaka na-jiri etome anyị ejere nga anyị ejere nga. It's not like that. Build your family, build your team, be one people. Nyere na onye ọwụla unu ekwekwele ka enwe nwa anọ nke unu arị skuul ọkara. Unu ekwekwele ekwe enwe nwa n'ọwụla ma ọwụ gị mụrụ ya n'afọ. Do your best, and then they will bless all of you together, and the Lord will bless you. Ka ekpere Chineke. Anyị ekpere n'aha Jesus Christ. Onye anyị na-ekele gị Chineke n'ihi ezinụlọ nke nwa gị nwoke onye mere ka o si n'etiti anyị pụọ. Anyị na-ekele gị n'ogologo afọ bụladị mgbe anyị na ya nọkọrọ ya na ezinụlọ ya nwunye na ụmụ n'ikwu na ibe. Ma Chineke ọ masịrị gị na ọ ga-esi n'etiti anyị pụọ n'oge dịka nke a. Lekwe ndị ya ka anyị na-arafe gị n'aka, nwunye ya na ụmụaka ya. Ị gwara anyị na ị gaghị arapụ anyị dịka ụmụ mgbei na ị ga-ezitere anyị mmụọ nsọ onye nkasi obi. Ọ dịghị ihe ọzọ nke ndị gị chọsiri ikwu n'oke a na-awụ mmụọ nsọ gị. Ya mere Chineke ana m arịọ gị kwee ka mmụọ nsọ gị binyere ha. Nyere mma peshe aka ka mmụọ nsọ gị gbaa ya ume. Ka mmụọ nsọ gị gbaa ya ume. Ka mmụọ nsọ gị gbaa ya ume. Ya na ụmụ ya n'aha Jizọs Kraịst. Unu agaghị ebe akwa dịka ndị na-enweghị olileanya, because that's not the end of life. Chineke ga-anọnyere unu. Ọ ga-abụrụra nnụ ebe mgbaba siri ike. Mgbe unu ga na-akpọ Chineke, ọ ga-azụ unu. Ọ gaghị agbaketara unu azụ n'aha Jizọs Kraịst. Ka onye nwe anyị gaa n'iru n'inyere unu aka ka unu dị n'otu. Dịka anyị nụrụ ya, ịdị n'otu dị mma. United will always stand, but divided we fall. Father, we pray that this family will be united. In the name of Jesus Christ, your grace will be made abundant for them to work on themselves, to see the need to stay together. In the name of Jesus Christ. Nyere ha aka ndị niile si n'ebe niile dị iche iche bịa maka olili a mgbe ha na-alaghachi. Chineke ga-edola ha n'udo. Agaghị enwe akụkọ ọbụla n'isi ha. Agaghị enwe akụkọ ọjọọ ọbụla. Onye nwe anyị ga-anọnyere ha. Ihe niile ha mefuru n'olili, Lord, you will supply. In the name of Jesus Christ. Thank you, Father. Ka Chineke gọzie unu chebe unu. Chineke hichuo n'anya mmiri akwa. Ihe ọbụla na-ebute obi ịlọ mmiri, Chineke wezụga ya n'ebe unu nọ. Chineke nye unu testimony, akụkọ ịgba ama na ọṅụ. Chineke nye unu obi nwanne, obi mgbaghara, obi aja anọkọ n'otu. Chineke leta unu, mejupụta ụmụ unu na amamihe, nye unu echi ọma. Ma mgbe unu ga-ahụ ihe Chineke mere n'etiti unu, unu ga-achịdịrị ya aka elu si ya Jehova dị mma. N'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Mmadụ niile wee sị amen. God bless you. God bless you. Praise God. Praise God. Na ezinụlọ anyị na-ekele ndị St. Michael's. Ọnụ ji nọnyere anyị mgbe anyị na-eli nna anyị.
sịkwa onye nwe anyị nọnyerekwara unu and itinye aka na ọrụ a na-arụ na chọọchị anyị chọrọ iwere 50,000 support ya. Biko, thank you very much, the Insoro family. Efere wef aranga, biko onye ọbụla anyị gbachi ọsọ ike were nọmere ego tige. Ego a tawo Advent offering ka a na-ebuga maka mission work across Nigeria. Ebe ndị a ndị Fulani gbagbuge ndị mmadụ and everywhere. Iji mee ka ọrụ Chineke gaa. Biko onye ọbụla tige ka ndị band na-edu anyị. Please, whatever you can, reasonable something. Wega, Echigraga, I better actually kill ball. Isn't the definitely actually kill ball? The God that's it. I go now here in a sino. Na kowa na sino dagraga 30th September to 3rd October. No Obinze actually kiri. Mbabra na actually kiri Thanksgiving. Out of actually kiri no the only 39. Obinze were fourth out of 39. Go for Catholic host again. Go for Christ Church. I think the other one we Obinze na bragara here in the town no ebe ni mama ko ya o ma irete o ma ni Owerri o St. John. Obinze gbara ha chara. Chineke na ekele na ha Jesus. Ọ gbara anya ma ya gbara ha cha. Anyị ga-host kwanu the Assistant Women's Harvest na September next year. Ibu ya nọkwa a na-akpọ anya na ị ga-eme. Ego ajekwelu diocese taa. Unu emekwala ka ndị ahụ gbara fort na synod na-agba 39 na Kubu. So biko onye ọbụla ndị band ekomara support very quickly. Church agbasara anya alakpo very quickly. Bam. You are marvelous, yeah. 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 You are marvelous. You are marvelous, yeah. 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 You are
Praise the Lord. Anyị na-ekelekwa ọzọ mmadụ niile ndị soro anyị n'ụbọchị taa n'ofere a pụrụ iche onye nwanyị gaa n'iru ịgọzi anyị n'aha Jesus Christ. All na taa were your first time of worshiping here in St. Michael's Church, you are also welcome. Because I need to try na Saturday, 7th of December, I can wear Imo Praise. Imo Praise was one of our provincial programs. I nabia Ibebere maka state Imo State. Ibere Church is Ibere na Ibere Wanye Ibere. The province of Owerri na Hazia. And Kafo Agadiche. Yegebe Ogeji Wediche was a primate of all Nigeria. Nayuku Obonye Imo State. And the time na Saturday haka province of Owerri na gave me a hand for welcoming. Since all one fine Anglican Church, Nigeria ni Nebaburu. So Owerri province nemia welcoming on that Saturday. Because I know mother need a Kaibali Shike. Bia Sonye na that Imo Praise. Okamalite by 9 a.m. Na Ndubisi Kano Hero Square. So please, we encourage you to come. Anyone Gagoza in Baina Esonye to pray for our state and pray for Nigeria in general. Obuna Abasa Church, Omuwanyi St. Michael's, the Escos, and Asunu Chetun Takre. The Escos, please, you wait after this service. Nature Tranden Nanine na Saturday, first Saturday of the month. Our breakfast meeting, Ogadena Saturday. Because Nanine Balishike, Ogabalite by 7:30 in the morning, and Abasa 9. Let us 9:30 the kind so that we will go for other engagements on Saturday. The Gas Gate Obinze Archdeacon Rene Kele Madonine for our support. I have Sunday Garaga. Dika Hane Keleba Hane Chetara Ndi Kwere Hampa Sibiko na Hane Lanya maka mmezu nke nkwa ahụ. Accounts have the available in Wikibia Corporea so that you can make transfer to the Archdeacon Gas Guild account. Nika Naiku Ezina Innocent Ubona Kurinde Gas Guild Unkwana Sunday Garaga 35,000. Ezina Innocent Akupatala 35,000 naira. Ndị Gas Gate kwana kwando otu ha na ha ga-amalite taa ihe a kpọrọ daily practice for their rally, for their Archdeacon rally. So daily practice ga-adị taa by 4:30 p.m. Ụmụ nwaanyị ndị na-achọ ka anabata ha n'otu ndị nne na n'otu ndị guild. Unu nwekwara ihe ọmụmụ taa. Bịa ugbu a bịa deba aha gị maka oge ga-abịa mgbe ị ga-abịa ịchọ ka ideba aha gị emechiela ọnụ ụzọ. Biko ndị nwere taa ọwụ na ha nọ ebe a ha ewere ya. Mr. and Mrs. Chinedu Uneze, Mr. and Mrs. Ikenna Anuforo, Sir and Lady Emma Onyagocha, and Mr. and Mrs. John Okoro, Johnny O, Onongata. That Johnny O, Lala, and that Johnny O, Biama. Konya wa gozi anyị niile mee ka izu a mara anyị mma n'aha Jesus Christ.
dịka m kwuru ka anyị na-apụ ndị BCC niile biko ka anyị gaa n'ụlọ anya na vicarage. God bless you in Jesus' name. Ka anyị kpere Chineke. Anyị na-ekele gị Chineke onye pụrụ n'ihe niile na iduru anyị ọbụla n'ofe nru a ka anyị na-apụ n'ebe a onye nwe anyị adịghị apụ n'iru gị kama ka amara gị so anyị ka anyị jisigide aha Kraịst ahụ ike gbaa mkpọrọgwụ n'ime ya nọgidesi ike n'ime ya onye nwe anyị n'ihe niile dịrị anyị ime n'ime izu ụka duo anyị n'ebere gị dekwa anyị mmeri megide ụwa na ọnwụnwa na ekwensu ka anyị bụrụ ndị mmeri ndị ga-akụtara gị mmadụ mee ka ndị mmadụ mara gị karịa ka ha mara gị na mbụ weta udo na ezinụlọ anyị dị iche iche ma nye anyị ọṅụ n'ihu ọrụ anyị na ịzụ ahịa anyị ka anyị gaa n'ihu n'aha Kraịst bụ onye nwe anyị. N'aka ngọzi n'aka udo na n'aka obiọma Chineke ka anyị na-arụrụ niile nye Chineke onye pụrụ ime ihe niile onye nyere ọbụla ọbụla mụrụ naanị ya ka ọ nwụọ ọnwụ ike na ọnwụ ihe n'elu obe ka anyị ghara ịnwụkwa ọzọ ka otu Chineke agọzie unu chebe unu mgbe unu na-akpọ ya ka ọ zụọ unu mezuelu unu mkpa unu nye unu amara Chineke na amamihe nke ịmara Kraịst nyekwa unu udo ya ugbu a na mgbe niile ebi ebi. Abụ 84 84. na-ebulatara gị abụ ekele n'ihi nnọnye ọma ịnọnyere anyị n'ime ofufe nro nke a na na-asị ekele niile ya bụrụ sọ nke naanị gị n'aha Jizọs. Na dịka anyị na-agaela n'ọtụtụ ebe anyị dị iche iche na anyị na-ayọ gị ka idulaga anyị Jehova, ọpụpụ anyị na-apụ ebe abụghị ịpụ n'iru gị mana ọ bụ ka idula anyị n'ọtụtụ ebe anyị dị iche iche na wiki ọhụrụ anyị na-abakwa n'ime ya ihe ọbụla anyị ga-emetụ aka na wiki a na anyị na-ayọ gị ka ọ banye n'ụba n'aha Jizọs. Laa n'udo n'ihu onye nwe anyị n'anya ka onye nwe anyị nọnyere unu n'aha Jizọs.